Govano Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo sonyere ezinụlọ ndị enyi na ndị na-echere ha ezi echiche iji wee rie uju ọnwụ nke Senetọ Ani Okonkwo lagoro mmụọ. Onye nta akụkọ Inobi gọọmenti Ejike Abana nọkwazi ebe ahụ wee detara anyị akụkọ. A chụrụ ajamas n'isi ya n'ụlọ ụka St. Paul Catholic Church dị n'Ojoto. Onye nọ n'isi ya bụ ajamas bụ Archbishop nke Catholic Archdiocese nke Onitsha, Most Reverend Valerian Okeke, ebe onye nyere ya aka bụ Bishop Ọka Diocese Most Reverend Paulinus Ezokafọ nakwa ndị isi ụka ndị ọzọ. Gọvanọ Soludo tiri nnọọ Lady Chinyere na ụmụ ya aka n'obi wee kwuo na ya bụ sinetọ nagoro mmụọ biri nnọọ ezigbo ndụ nke bara onwe ya uru nakwa ndị nọ ya nso, dịka ọ na-ekele ndị eji okwu ha agba izu bịara ya bụ ajamas. Gọvanọ Soludo kwuru nnọọ na ọtụtụ n'ime ha akpọgo ya ma gwa ya na ha ga-abịa na Anambra Investment Summit nke mbụ na mbụ ya na steeti a bụ nke a ga-eme n'izuụka na-abịa. Onye Senate President nke Nigeria, Senator Godswill Akpabio, toro Ọkammụta Soludo dịka gọvanọ kacha nnọọ mma nke Central Bank nwegoro n'obodo abụ Nigeria, ma tie n'ezinụlọ Okonkwo aka n'obi n'aha ndị Senate nke ala Nigeria. Na mbụ n'okwuchukwu ya, Chancellor Onitsha Archdiocese Reverend Father Prudentus Aro, onye kwuru okwu n'isiokwu na-asị "It is well with my soul," ọ dịworo mkpụrụ obi m mma, kwuru nnọọ na Sinetọ Okonkwo bụ onye biri ezigbo ndụ nkụta azụ ya dị nnọọ mma. Nwa ya bụ Harrison Okonkwo wepụtara nnọọ oge wee too ọtụtụ ihe dị mma eji wee mara nna ya, bụ onye ọ gwara ọha mmadụ na ọ bụ onye ọ na-enegara anya oge ọbụla. Gọvanọ Abia Steeti Dr. Alex Oti, osote aka na-achị steeti Anambra Dr. Onyekachukwu Ibezim, okwupụta okwu ụlọ omebe iwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, Chief of Staff nyegara Gọvanọ Soludo Maazị Ernest Ezeajụghị, ndị ọchịchị dị iche iche si na steeti a nakwa mpaghara ndị ọzọ tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ ajamas. Site n'Ojoto, Ejike Abana maka akụkọ ụwa ABS.